Why Sunday? As I often am. I hear. Odia. Purity. Ibechibeke kpọchukwu kome ọfụma. Ugochukwu oke mmadụ na ebe onye m nọ n'ebe ebe onye nọ n'ebe ụna afụgo na ya mara oke ya mụ. Ife siri ike kpọchukwu oke ka o mee ya ọfụma. Ụna afụgo Chukwu oke mmadụ na ife siri ike kpọchukwu oke ka o mee ya ọfụma. Ụna afụgo Chukwu oke mmadụ na elu elu egwu ahụ ka njem igbo egwu njem mmanwụ egwu ahụ ka na-eti eti egwu ahụ ka ji n'aka m na-egwu egwu egwu ahụ ka ji aka ibe dị n'ụwa erike nya ka mụ na-akọ m ọdemwo kedu ka ya eme m iwe lile n'ụwa ndị aka ya na-ebere kedu ibe ya mụ ụwa nwee metụ ụwa mmanụ onye n'ụlọ n'ebe ebe onye nri n'ebe eji m kedu ka anyị eme m ọnụ pere mpe n'ebe lọnyesa kelu ibe nna ya ochi m obu ka ọ maghị mma onye nọ n'ebe kedu ka ya eme ụwa m kedu ka anyị ya eme n'ụwa n'uju ibe siri ike bụ Chukwu oge ka ọ bịa ụna anụgo Chukwu oke mmadụ na ibe siri ike bụ Chukwu oge ka o mee ọma Chukwu oke mmadụ na ife siri ike bụ Chukwu oke ka o mee ya ọfụma. Ụna afụgo Chukwu oke mmadụ na Ileta nwa David na-abụ Chukwu gozie ilu nke eji ka eji maka egwu m nọ na-eti egwu ahụ ka na-eti ejinasa lalụ elugo nwa David eleziele ya abịala eji gozie ihe omume ọrịa ka esi nwere ya ịnọdụ n'ụwa mụọ ị na-ayọ gị ejinasa nwa David na-alụ eyọgwu udegbe nwazọma Chukwu gozie ilu nke eji ka eji nwee ka udegbe udegbe ngwụdalụ Chukwu gozie nke eji ka eji ka elu elu ejilasa na ya adịghị elulagbu dịkenu elezene malụme Chukwu gozie ilu lezene ya dị elulagbu dowu n'ịmalụme yi ileze nke eji ka eji nwee ka n'ụlọebue enwekwa eze dịkelu enwe nwelume ebe ahụ isi bịa Chukwu gozie nke eji ka eji nwee ka onye dịka mbete nwere ogboli ego onye dịka mbete nwere ogbu daalụ onye dịka daalụ nke na-eme etu gozie gị nne m ibetibe kebọ Chukwu oke ka o mee ọfụma malugo Chukwu oke mmadụ na azụbike enwedalalụ na m ihe adadị mana ihe adadị enwedalalụ enwedalalụ ọzọ enweta nwanne nweta na-achọ oke ya ome ata ebe ahụ ka isi wee jelebi ya enuwe onye kisi mụ kelee ezi nwanne gị ebukele ya dị nwadalalụ ọzọ mae ebuka na alụ ya ka isi wee bịala enwanne ezi mụ kelee ọgbale mụ esibelu na ya dị ọgbale m esibelu ezele ya danụ egwe na-abịa egwe ahụ ka ya ma etuwo gozie gị ma na ya lee ọ bụ ngala ngala nwobiole ya lee etuwo gozie gị nụ nke eji ka eji nwee ka ọ bụ ngala dalụ ngala mụ na ya lee otu yawu yawu n'eze ya lee egwe na-eti ọ bụ ngala dalụ n'eze ya lee ugbo gozie elu ọchọlie enwere belu dalụ ọgbọ dike ekele ihe unu na-ezele ya dede egwu ka ebulu bịa egwu ahụ ka na bere ebe elu elu. Ife siri ike kpọọ Chukwu oke ka o mee ya ọfụma. Unu afụgo Chukwu oke mmadụ na. Ife siri ike kpọọ Chukwu oke ka o mee ya ọfụma. Unu afụgo Chukwu oke mmadụ na. Ebasili ebasili ni adi o, ọ bụ ndebe eleje ni adi. Edemo daalụ nwanne dị daalụ. Edemo ebasili ni adi ni. Biko jisi ike nke maka mama. Nke a na-eme n'ụwa ka o ji maka aka. Ọ na-adị mkpa na onye nọdụ n'ụwa o. Obi ya nọ ya nụ ya na-alụ elu egwu. Obosi obosi na-emerụ n'ọbịa. Ụmụnne m obosi na-eme n'ọbịa. Egwu eji nwe bịa egwu ahụ ka eletere. Oderike nwachara oderike lezele ya dadu. Biko jisi ike nke eji ka eji nwe aka egwu ka mbulu bịa egwu ahụ ka nna tere. Oderike nwere ụmụ ga-esi nwe bịa. Daalụ. Egwu anyị bara egwu ahụ ka anyị na-etili ọra o. Egwu njem mụ ka m na-etili igbonu. Nnamdị Nnamdị na-adị. Nnamdị nwanne m Elezie na-adị. Ejugbo gozie ihe nke eji ka eji nwee ka. Nnamdị na-alụ nwike jụrụ alụ. Nwike jụọ nwa m bara dịka m. Ilutu ụzọ be gị kenelu m ebuka. Ebuka na-alụ leze ala. Egwu malụmalụ gbabụ ka njem igbo. Ọmụibe nwere akụkọ maka ọmụibe nwere akụkọ maka akụ. Ọ bụ nwoke ka a na-akpọ Ọkafọ n'ụwa. Ọkafọ n'ezi ya na Ọkafọ na-eme mmanụ. Ọkafọ odogwu Ọkafọ na-eje ọkụ. Ọkafọ Ọkafọ na-eje ọkụ. Olulu n'ọkụ ebe abụkọ na-eje ọkụ. Ọ bụrụ ụgbọ nke na-eje ahịa. Nya bụ njin njin nọ na-ekwu ewu. Ọkafọ Ọkafọ na-ebe ebele. Ọ na-ebe ebele ya lụsi ebe ahụ n'ụwa. Ka anya kwudobe mmadụ ncha niile. O lusila ebe ahụ nwekwudo mmadụ ncha. O buluwe n'ezie nwe tinye m n'ime ụgbọ. Ọkafọ nwanne m Ọkafọ na ọnwụrụ anwụ. Ndị ọ bụ n'ime ụgbọ mana aba nwụgo. Ọmụ Igbo daalụ egwu abụ ka eji ya mee. Ọkọgwe Ọkọgwọ na-eje ọgwụ. Ọkọgwe Ọkọgwọ na-eje ọgwụ. Ọ bụrụ mgbe nke na-eje ahịa. Ọ na-egwu egwu Ọkọgwọ nọ nọ n'ebele. Oluche n'ebe ahụ kwokwudo mmadụ ịtọ. Olusiri n'ebe ahụ nwekwudo ndị mmadụ ịtọ. O buluwe n'ezie nwetie nụ n'ime ụgbọ. O buluwe nwe naba mmadụ itoolu n'ụlọ. Ndị ọzọ anwụrụgo n'ezie mana bụ n'ezie kedu na onye mere mmanwụ. Egwu ejem igbo egwu ahụ ka eji nwe karịa. Onye n'ụlọ n'ebe ebe onye nọ ebe. Ya mara ọka ya mmewa. Egwu eji nwe bịanụ egwu ahụ ka na-etiri ebe. Anọ m n'egwu ụmụ Igbo dodo. Egwu ndị ebi ụwa egwu ndị ebi ụwa n'ụwa. Akalụsi abana na-ete ka asụọ ya nri. Ọnụ ụgbọelu ogila so na ya emesịa nwe alacha oge. Elu onye ka mụ ji nke ewu. Oke ji m n'ụwa oke ji m oke na-achọ egwu bịara. Ụmụnna m egwu ahụ ka ji eme igbo. Ife siri ike kpọọ Chukwu oke ka o mee ya ọfụma. Unu afụgo Chukwu oke mmadụ na. Egwu na-abịa egwu ahụ ka ji ebi igbo m. Ọmba malie nwoke nara dike. Ọmba malie nwoke nara lala. Chukwu gozie inu enwe mgbeze chi nnọọ. Egwu ka mbụ nwe bịa egwu ahụ ka na-etiri. Elu egwu ahụ ka ji eme igbo. Ife siri ike kpọọ Chukwu oke ka o mee ya ọfụma. Unu afụgo Chukwu oke mmadụ na. Ife siri ike kpọọ Chukwu oke ka o mee ya ọfụma. Unu afụgo Chukwu oke mmadụ na. Eze ndị ya bio. Ugwu Chukwu gozie gị nke eji ka eji nwaka egwu mbụ nwebe ya egwu ahụ ka nna gwụrụ Okechi nwanne m Chemani na-alụ n'ụzọ enwe m mmeze dịka enụzọ enwe m mmeze na-alụ Chukwu gozie gị nke eji ka eji nwaka lesị ya egwu ka mbụ egwu ahụ ka njem Igbo ebesibeke kpọchukwu oke ka o mee ọhụma enu etu nwoke mmadụ nna ibesibeke kpọchukwu oke ya ka ọ bịa enu egwu abụ ka njem Igbo tokire enwe mmobeje na alụ nwobeje dike mmanụ ya daalị bụka mbụ nwebe ya egwu abụ ka na-etiri ebe nwobeje mmanụ ya alị kadọlue elezele ya n'ihu kenelu m obi obi sụwa ga nnọọ obi obi sụwa ga n'alụ nne ya dadị benadị sọnde kene ya mana ya adị egwu ahụ ka nna na egwuru ebe nwanne m egwu ahụ ka njem Igbo enuso enwasịrịlị demenụ enuso enwasịrịlị daalụ bene mmanụ mmanụ enwere m eze ji nnọọ ewu nwanne m mana eze na ya adị egwu nọ na-eti egwu ahụ ka ị na-eti amechi amechi udeze na-alụ amechi enwe m udeze na-alụ ọrụ ugozie gị nụ nke eji ka eji nwaka egwu nọ na-eti egwu ahụ ka nọ na-egburu ebe egwu egwu ahụ ka ji eme Igbo Ife siri ike kpọọ Chukwu oke ka o mee ya ọfụma unafugo Chukwu oke mmadụ na Nnamdị Nnamdị Mmeze dalụ enwe mmeze nwanne m igwe kwuru odudu ike m mmeze dalụ igwe kwuru odu elegosi ebe na-achụ aka ya enwere m uwe mgbe enwere m isi bịa ụlandị Nnamdị Mmeze na-alụ eze ya adịghị biko Chukwu gozie ụlandị odowu ma nne ya adị obinna ya obinna nne ya adị obinna ya obinna na-alụ ọrụ ọba ịsaki na-alụ nwa ka na-alụ Chukwu gozie gị nke eji ka eji nwaka egwu nọ na-eti egwu ahụ ka nọ na-eti eke ndụ na-alụ ma nne ya adị kelechi nwanne m kelechi nne ya adịghị enwedebe egwu ahụ ka njebi enu onjinia nwụrụ ime ka mụ na-eme onjinia onjinia nwụrụ gị na-alụ oluzie n'ụlọ biko kenoli akwụwe kenoli akwụwe asammanụ ya lee otu dị ma bụ n'ezie na ya lee onwedebe egwu ahụ ka njebi enu ejeduwe enwe sọnde na-alụ nwa keju nkwọ na-alụ nwanalụ gana nwanalụ gana jebulu obi biko jisi ike nke iji n'aka ka mma echi nedo na-alụ nke iji n'aka ka mma mana n'ụgbọ egwu abụ ka njebi Igbo ije elibe ije elibe ije elibe ije mulibe ije golibe ije ọchọkọchọkọ yanyo. Ogejuwe Ikechu oge na-alụ Ogejuwe Ikechu oge na-alụ egwu mbụ nwa bịa egwu ahụ ka nna gwụrụ ebe ele m odogwu na mmiri odogwu lebe onwe nne m elezele ya bịa dị Chukwu gozie gị nke eji ka eji nwee ka ebelalụ ibe nwototo ebelalụ nwototo ibe onye na-eme n'ụwa nke abụ ka eji ekwu ọnya o telele ụwa n'ube meta ya lụ enete n'ụwa m enete na ya lụ enu enu egwu abụ ka nje ebi Ife siri ike kpọọ Chukwu oke ka o mee ya ọfụma unafugo Chukwu oke mmadụ na enu enu egwu abụ ka njebi Igbo egwu njebi Igbo amechi na alụ ọnara daluo nne ya dị ugwu ogozie nke eji ka eji nwaka egwu ka mbụ nwa bịa egwu abụ ka njebi Igbo egwu njem Igbo na ụka na akwụmakwụ egwu ka njem egwu abụ ka na akwụrụ ebe nwa Josef eleze na ya dị enwe Josef akwụda ndụ na ya dị onwugwe Ngwa nwanne m enwe Josef na-alụ akụghị ụtọ na dalụ nke dị n'aka ka mma nje dalụo umigwe odogwu umigwana m ebe abụ ka isi nwee bịa biko jisi ike nụ nke dị n'aka ka mma ejike na-alụ ejike lesi na-alụ ejike na-alụ ejike na-alụ enwe mba ka ya dị nwelesi ejike nnezene ya dị akwụlelu odogwu ebe abụ ka esi nwee jelụrụ ya biko jisi ike si lọta ma nne ya bịa dị enuwe ndị socha mitin odogwu oge kelebe n'ezie mere ọnwụ ego ka mbụ nwe bịa ịgba mbụ ka m na-etiri ebe oge okwute ta iwe odogwu oge okwute na-alụ okwute ta iwe na-alụ ugwu ogozie iwu nke eji n'aka ka mma ifeọma na anya ifeọma na anya mara akwụkwọ oge okwute okwute ta iwe na-alụ agụleri odogwu ebe abụ ka esi wee bịa echisko na-alụ nwa agụleri na-alụ oge ogotu ihe ogotu gị na-achụla aka ya na socha anyị oke dị mere socha anyị omiti nke dị mere onye na-alụ jemani na-alụ biko jisike nke ji n'aka ka mma m ego njem igbo na ụka na agwụ ego ka mbụ nwe bịa ego abụ ka na akwụla na nnukwu ego abụ ka njem igbo ejigolo ejetụlụ nne ya adịjatụ jak jigolo na eze na ya dị egwu ka mbụ akpala chigolo na ya dị ugwu gozie gị nụ nke ji n'aka ka mma ọmịata ebe abụ ka esi wee belụ ọnwa nwanne m ọnwụnwa gbata ọnwụnwa ọnwụnwa nwa gbata ọnwa nwanne m ọnwụnwa nwa gbata ya ugwu gozie ji ọnwụnwa nwa gbata omiata ya ebe abụ ka esi wee jelụ gobijoluo gobijoluo na ya dị biko jisi ike ekene nnamdị ya nwanne nnamdị dalụo nnamdị na ya dị nnamdị dalụo n'ọbata egwu ka nji egwu abụ ka njebi elu ugbo gozie ya nnu mana ya dị ya dị baba dalụ baba juwike lalụ baba juwike elezele ya dị ike na bichi elezele ya dị ike na bichi ugwu gozie ya nnu nke iji n'aka ka mma oge na bichi ụwa anyị ka anyị na-ememe ike ike na bichi baba chinwike na-alụ ịnọdụ n'ụwa gị obi ka ọ na-ayọ n'isi ọ na-ayọ chi nke iji n'aka ka mma egwu ka mbụ agbalị egwu abụ ka na agbụrụ ọ bụ ekene gosi na onye ọma ogosi na ụmụdọrọ gosi wee bịa ọ bụ ekele nnezie na ya dadị egwu ka mbụ agbalị egwu abụ ka na agbụrụ ebe azụka nwanne m azụka na ya dị enwanne gị azụka na ya dị azụka ụmụ nwere ụmụnụ ebe abụ ka esi wee bịa azụka na alụ kene n'uwe ogidi nwanne enwe ogidi eneje nọ ya dị egwu ka mbụ agbalị egwu abụ ka anyị eme omigbo be anyị nụ egwu abụ ka anyị eme igbo. Ejigbo egwu ekele mmadụ ka ekele owusi n'ụmụ eze ana ekele owusi mana anyị ga-adị ka echi echi ada agwa ha. Onye ka onye kazi kodalụ onye ka onye kazi kodalụ ezi kodalụ egwu abụ ka anyị ya mee egwu njem mmanwụ ka nọ na-abịa mbụlegede gbuwa na-agwasị m okwu obu mbịanwụ ebuka dike obu mbịanwụ wee ebuka na ya adịghị oyi ọmụdọranụ aka bụla ọbụnye m ebiko jisi ikenụ mbịanwụ na ya adị ugbo gozie yinu nke ịdị n'aka ka mma wee chukwu dị ya chukwu dị na ya dị wee gwezo nwanne m na eze na ya dị ịkale ka dalụọ na eze na ịmalụ mma biko jisi ike nwanya mmeta anyị nọdụ n'ụwa yọwa chukwu ka ọ maghị mma o fraịde dalụ ma na ya dị fraịde gị dalụ fraịde na ya dị o onye mmeta ya fraịde na-alụ ọlụ nwanna ndị odogwu ibe zuru ka ị na-eme egwu ojiji igbo n'ụwa ka nọ na be egwu nọ na-etiyo egwu abụ ka anyị ya mee chukwu gozie gị na-enu ụwa anyị. Ife sibi ike kpọọ Chukwu oke ka o mee ya ọfụma. Unu afụgo Chukwu oke mmadụ na. Ife sibi ike kpọọ Chukwu oke ka o mee ya ọfụma. Unu afụgo Chukwu oke mmadụ na. Elu elu egwu abụ ka njem igbo obi m nwanne m n'ezie na ya dị ụdọ ka n'ezie na ya dị o ọ bụ ma edochi usoro dike mgbe nwere mụ nwa na ndị ya jebelu obi mgbe gbaba mbọ ya gbalụ mbọ ya lee ọ bụ ma chukwu kelu ụwa gozie imu chukwu gozie imu nke iji n'aka ka mma chinosodalụ n'ezie na ya dị sampo fodogwu n'ịmalụme enwebalị ya nwa nalị ndị ya jebiri ndị ala nọpụ ndị anaghị na kulegwu ebiko jisi kem n'ezie na ya dị o samuelu samuelito dike samuelu daluo samuelu nwụdụ aka nwa sitivinu n'ezie na ya dị ọ bụ sitivinu sitivinu dụ aka o gojisi ike n'ụwa n'oge ejisi ike akpụ nwata na ngozi ndị ahụ ka ijelu jebili obi ndị ya oke ijelu jebili obi m biko jisi ike nụ nke ji n'aka ka mma ọ bụ omeleka nwanze dị igwe na-alụ omeleka na-alụ nwanze dị igwe na-alụ nwanze dị igwe tili jọnụ dike etili jọnụ dalụ ndị aka ga-eji atụ aka chukwu gozie ya nụ nke ji n'aka ka mma egwu ka mgburu obi ya egwu abụ ka nna gwụrụ na anụgo egwu abụ ka njem igbo n'oso n'oso na ya dị enoso enoso na ya dị ugwu gozie inu enwachi ndị enwere alụ enoso enoso na ya dị adị chacha echacha na ya dị chinoso nwanne m elezie na ya dị adị ịnọdụ n'uwe n'ụgọ egwu aja ijeme egwu ajemenụ egwu abụ ka njem igbo egwu bụ webe egwu abụ ka njem igbo nwibe nwanne m nwibe mozis na-alụ enwibe na-alụ onwe n'ọba mozis na-alụ oya dị adị mmanụ ya dị egwu ji nwe bịa egwu abụ ka na-etiri ebe okwu ya nwanne m nwoke dike aka mele gbaa aka mele mbara ụlọ ọnụ ya okwu ya nwanne m mmanụ ya dị adị egwu ji nwe bịa egwu abụ ka na-etiri ebe ụna anụgo egwu abụ ka njem igbo ọkada ọkada nwanne na-alụ azụbike nwata na-elu ọzọ nwanụ nwata na-achọ nke ya egwu abụ ka na-etiri egwu onye uche mme egwu abụ ka njem igbo achị nwanne m achị n'ụlọ bụ na-alụ nwoke dike nụ egwu abụ ka na-eti etu egwu abụ ka njem egwu abụ ka njem ọrụ gị na-elu ụwa oge na-akpọrọ ụmụ akwụkwọ ebiko jisi ike ka nkene ji gbuo ya odogwu aka na-alụ egwu dị mma biko nke jisi ike ịnọdụ n'ụwa yọba chukwu egwu ka mụ ji eme mụ na anụgo egwu abụ ka njem igbo Ife sibi ike kpọọ Chukwu oke ka o mee ya ọfụma. Unu afụgo Chukwu oke mmadụ na. Alọ ihe alọ ihe mbatụ egwu na alụ egwu belụ enu egwu abụ ka njem nwa mụla mụ nwa mụla mụ ya etetunu jijileji ochi ijileji emewo oje n'ụwa ụdị abụkwa ụwa na-ele egwu mbube na chabụbe na chabụgo nkechi nwa mburusu na anụ aka na-eme mgbanwe ọrụ gị bụ mesịa nwa mburusu na anụ gwa bụ ka njem igbo ugwu gozie yi nke eji ka eji nweka nwa mburusu na dala egwu abụ ka njem nwa mburusu ike tụdalụ ọkịda nalụ ebe abụ ka isi nwee ya ibe aja ama nwoke bụ na egwu na-eme egwu oke eme nye ka anyị ji ama nwoke m ejuwo gozie gị alịbachi ole adị alịbachi dalụ onye nwe ụzọ nwe mmanwụ alịbachi na tawa ibe dị mma n'anya ya alịbachi odogwu alịbachi ole ya adị alịbachi kọngwọnụ eleeze na ya adị adị alịbachi dalụ alaeze na ịmalụ mmanụ eji ugwu gozie gị egwu abụ ka njem igbo eburaji eburaji biko na ngozi buka njem mmụ egwu abụ ka njem igbo eburaji dalụ enwe gosi na alụ n'elu okolili okolili ogwu nwanne egwu ka ji nwe biya sibele oyoyo na-alụ esibele ya dị sibele ya dị Ife sibi ike kpọọ Chukwu oke ka o mee ya ọfụma. Unu afụgo Chukwu oke mmadụ na ife siri ike, kpọọ Chukwu oke ka o mee.